Nnọkọ asụsụ Igbo. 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 Na-asụ Igbo. Na-asụ Igbo. Na-asụ Igbo. Nwanne na-asụ Igbo. Na-asụ Igbo. Na-asụ Igbo. Na-asụkwa n'Igbo. Anyị n'ofu. Ọha na eze na-anụ olu anyị. sonyere anyị n'ọgbakọ iru akwụkwọ. Sonyere anyị n'ọgbakọ iru akwụkwọ. Facebook. Biko sonyere anyị na YouTube. Subscribe. Debe anyị ihe unu nwere chakene unu anya. Anyị bụ ndị nnọkọ asụsụ Igbo na-akwado na-agba mbọ ka asụsụ Igbo ghara ifu. Enwere ajụjụ nke anyị ji wee bata n'afịa ụbọchị nke taa ejogo. Ya bụ ajụjụ wee bụrụ na n'uche nke gị na ọ dị gị ka ewelu ọnọdụ onye isi ala wee nye onye Igbo n'aka na ife ọ ga-adịla anyị bụ ụmụ Igbo mma dịka ọtụtụ ndị Igbo si wee na-ekwu ya. Blọọgụ ime ka ọma. So ọ bụla na-etu ahụ, ọ ga-enweta mma. Ya bụ na ewelu ọnọdụ onye isi ala nye onye Igbo n'aka na ọ ga Mkpa nghọta dị ka ọnwa ha na-anwa duo anyị aka, nsogbu agaghị edekwa ọdọ. mama ngwa daalụ ya gazie. Ọ ga-adịrị gị mma. Anyị na-eme anya fone nọ n'ọdụ afịa gị. Ị ga-azụ nke ọma. Ị ga-azụta uru ma zụta ọghọm. Etu a ka ọ dị. Ya gazie. Isi na ike nnu. Ihe ga-adịrị anyị mma, ihe ga-adịrị Naịjirịa mma. Ya ma ọ bụrụ na anyị were ọnọdụ ọchịchị obodo anyị onye Igbo n'aka. Ihe ga-adịrị Naịjirịa mma. Mama daalụ ịzara nke ọma. Ọ ga-adịrị gị mma. Anyị lere anya fone nọ n'ọdụ afịa gị. Ị ga-azụ ọfụma. Ihe ga-adụ mma ọfụma. Ihe ga-adịrị anyị na mma. Ihe na-adụ mma. Ihe na-adụ mma ma onye Igbo chia. Ya na ife ga-adịrị anyị bụ ụmụ Igbo mma. Ihe na-adịrị anyị mma. Daalụ okwu ga-amaka. Ọ ga-adịrị gị mma. Ya gazie. Mama ọzọ dị ka ibe ya, ọ bụrụ na asị gị kwuo ime ala anyị a ka ọ dị ka mba Amerịka ya na iwelu ọchịchị Biafra nye ndị Igbo n'aka, kedu nke ị chere gị aka mma? Nke m kere nna aka mma bụ na ọdụm ka chi were ọchịchị a nye ndị Biafra n'aka. Ọ ga-adịrị anyị na mma. Araikere m ka ndị Igbo anyị chia. Ya bụ na onye Igbo chia na ife ga-adịrị ụmụ Igbo mma. Ihe ga-adịrị anyị ma site n'aha Jizọs Kraịst. Amen. Ọzọ dị ka ibia mama bụ na asị gị kwuo n'ime be anyị abụ Naịjirịa ka ọ dị ka mba Amerịka ya na iwelu ọchịchị Biafra nye ndị Igbo ya iwechiyata Biafra na ala Igbo, kedu nke ị ga-ewelu? Si wechitara anyị Biafra na ala Igbo anyị. Ya ma ọ bụrụ na asị gị welu na ị ga-ewelu ka iwechiyatara anyị Biafra karịa ịgbanwe be anyị ka ọ dị ka mba Amerịka. Mama daalụ asịsa gị amaka. Ọ ya adịrị gị mma. Ị nọ n'ọdụ afịa gị, ị ya azụ nke ọma, ị ya azụta uru ma zụta ọghọm. Ya gazie. Asị m kwuo ebe m nwapụrụ ebu na Biafra abụọ dịrị maka ọchịchị Naịjirịa, maka na ine anya ihe na-eme na Naịjirịa ịfụ na kemgbe 1960 Naịjirịa nwere independence, ndị ọcha si ndị ọcha nye anyị efe ka anyị chibe onwe anyị. Ma ọ bụ mgbe ọbụla ahụ furu mmadụ na Naịjirịa wee ruo taa, ihe mụ na-akọwa bụ na inye ndị Igbo ọchịchị ka ha chịba Naịjirịa nọkwa ọdụ ka esi ka iwere iko kụnye enwe mmanya. O nwere ike ọnwụcha mmanya ahụ ọmagoro n'enwe isi, iko ga-efuo, mmanya ga-efuo. Na nke mụ na onwe m na-ekwu bụ ebe olileanya m dị bụ Chineke nyere anyị aka dịka o nyere ụmụ Izrel na ala Ijipt ka anyị pụọ na Naịjirịa nwere Biafra anyị. Ana m eche na ebe a ka ọ ya akara anyị mma. Ya bụ na ife na-akọwa bụ na ịkwadoghị ma ọ bụ na ịkwadoro ka onye Igbo bụrụ onye isi ala Naịjirịa. Inye onye Igbo onye isi ala na Naịjirịa
mara mma ma ọ bụrụ onye Igbo ga-adọtara anyị oke anyị n'ozuzu oke. Mana isiokwu m bụ nkwuchakwa agachiekwa m azụ n'okwu mbụ m kwuru. Isiokwu m bụ sinye anyị Biafra si hapụgodu Naijiria ahụ. Nna anyị daalụ. Okwu ga nke ikpeazụ a banyere na ajụjụ nke abụọ m kwesịbụla ịjụ gị, mana nke bụ eziokwu na iwelugo ofu iche tugbuo nnụnụ na-abụ. Ya bụ daalụ, ọ ga-adịle gị mma. Ịnọ n'ọdụ afịa gị, ị ga-azụta uru ma zụta ọgọ, etu a ka ọ ga-adị n'aka ka ọ chịa. N'uche nke gị, ọ bụrụ na onye Igbo chebe anyị, ife ọ ga-adịrị ndị Igbo mma ma ọ asị gị kwuo n'uche nke gị? Ọ bụla ndị Igbo chebe anyị ya bụ na ọ bụrụ na onye Igbo chebe na ife ga-adịrị anyị mma. Ya nke abụọ ọzọ dị ka ibe ya bụ na asị gị were imebe anyị abụ Naijiria ka ọ dị ka mba Amerịka, ya na asị ka ewechighatakwa Biafra wee nyekwa ndị Igbo, kedu nke ị ga-ewelu? Oke, ya ebe ị nọ bụ ka ewelu Biafra nye ndị Igbo karịa imebe anyị ka ọ dị ka mba Amerịka. Nne daalụ. Asịsa gị amaka. Ọ ga-adịrị gị mma. Ifụ na ị nọ n'ọdụ afịa gị, ị ga-azụ ọfụma, zụta olu ma zụta ọghọm. Etu a ka ọ ga-adị. Ajụjụ na-abụọ ka anyị nwere ejigbo n'ụbọchị nke taa. Nke mbụ bụ na asị gị kwuo n'uche nke gị. Ọ bụrụ na asị ka onye Igbo ma ọ bụ ka e were ọchịchị Naijiria nye onye Igbo n'aka, ma ọ bụrụ na asị gị kwuo n'uche gị, ife ọ ga-adịla anyị bụ ndị Igbo mma ma asị ka onye Igbo chebazie Naijiria? Obere iche nwere onye Igbo isi onye Igbo amaka, maka na onye ma nkụta na-ama nkụta aka n'ọnụ, onye amaghị nkụta amaghị aka n'ọnụ ọta ya. Ya bụ na ebelivu na ekwetara m na onye Igbo chi onye Igbo na ọmago ebe ọ ya akpịa aka ọ gaba, mara ebe ọ ya akpịa aka ọ kwechiri. Ịghọtago? Etu a ka ọ dị. Nna anyị daalụ maka asịsa gị. Nke abụọ ọzọ dị ka ibe ya bụ na asị gị welu ime Naijiria, ya imebe anya bụ Naijiria ka ọ dị ka mba Amerịka, ya na iwelu Biafra wechiyatakwa n'ala Igbo. Asị gị welu ụzọ ife na-agba, kedu nke ihe ewelu? Ewelu n'igwe Biafra ka ọ bụla anyị ya ka mma ewelu, mana akwa mbọ fụ na ndị ya elekọta Biafra anya bụ ndị bụ ọbara Biafra, maka iwerukwa enye onye bụ ọbara Naijiria ọrụkwa ipi ogiri n'ọnụ oke. Etu a ka ọ dị. Daalụ. Nna anyị daalụ. Onye nwe anyị bụ unu ume. Daalụ. Ọ ya adịla anyị niile mma. Daalụ na Chukwu gọzie gị. Ụnọ na-anụkọ nwaanyị. Nnọkọ asụsụ Igbo. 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 Na-asụ Igbo. Na-asụ Igbo. Na-asụ Igbo. Nwanne na-asụ Igbo. Na-asụ Igbo. Na-asụ Igbo. Na-asụkwa n'Igbo. Anyị ofu ọha na eze na-anụ olu anyị. sonyere anyị n'ọgbakọ iru akwụkwọ. Sonyere anyị n'ọgbakọ iru akwụkwọ. Facebook. Biko sonyere anyị na YouTube. Subscribe. Debe anyị ihe unu nwere chakena unu anya. Ihe anyị na-ekwu bụ ka ị sonyere anyị wee kwalite asụsụ na omenala. Asụsụ Igbo. Gaa na YouTube. Ịchọ na-asụ Igbo TV. Na-asụ gịnị? Na-asụ Igbo TV. Na-asụ Igbo. Na-asụ Igbo TV. Na-asụ Igbo. Ebe ihe niile na-eme ka ị wee nweta kpọmkwem ihe niile ndị anyị na-eme ka anyị wee kwalite asụsụ na omenala Igbo. Nwanne biko kwanyelu onwe ya ugwu n'ugwu bụ nkwanyelu n'ụwa iji na onyinye Chukwu ife Chineke n'ụwa wee na-emeli mmadụ ibe ya n'ụwa. Chukwu na-akwụlụ mmadụ akwụlụ nụ tupu o wee nyebe onyinye nụ, onye ya ijisie ya ike nụ, ọ bụ ka inyelu ndị ọzọ aka ejidekwa na-asọ ya, onye li olota nwanne ya n'ụmụ ogbenye rika nụ, eji na ọgaranya ya wee na-emegbu ụmụ ogbenye na ọ bụrụ ya ibu Chukwu nụ.
onyinye chukwu nyere onyinye na-eji na onyinye chukwu nyere ya bụla ululu wee na-emegbuzi ndị ọ na-enyere ọnụ maka na chukwu nyere ya onyinye ọma onye li tinyekwalụ ndị ọ na-eluru ọnụ aka nụ ma nke ejizi na onyinye wee na-emegbu mmadụ ibe ka o wee bụrụ na ịkalịla akalị